Igbo bụ Igbo anyị alọghachikwa n'azụ n'oge aṅụrị bụkwa nke na-abịara unu n'isi mbido TV. Unu ma n'isiokwu anyị tinyere ọnụ kemgbe anyị bidoro ihe gbasara ịna-aka azụ n'etiti ndị nkụzi mahadum na ụmụ akwụkwọ. Ugbu a anyị ga-elenye anya na ọghọm dị n'ịna-aka azụ, maka na enwere ọtụtụ ọghọm dị n'ịna-aka azụ n'ebe ndị nkụzi, ụmụ akwụkwọ nakwa ndị nne na nna nọ. Ọ bụrụkwa n'ebe gburugburu anyị nọ dịka ndị ala anyị bụ Naịjirịa. Ọghọm a mekụtara onye iru metụta onye azụ. Ofu ọghọm anyị ga-elenye anya n'ụbọchị taa bụ gịnị? Ọghọm dị n'ịna-aka azụ bụ na ọ na-eme ka ụmụ akwụkwọ hapụ itinye uchu n'akwụkwọ ha na-agụ, maka na ha ga-asị na ka ekwena ihe uru ọ bara itinye uchu n'akwụkwọ m na-agụ, maka na emechaa ọ bụrụgodị na m emeghị nke ọma n'ule, enwe ebe m ga-egaje kwụọ ụgwọ iji mee nke ọma n'ule, iji gafere n'ule. Ọ bụrụgodị na ibe m na-eme nke ọma n'ule, mụ ga-esokwa ha mee nke ọma n'ule. Kedu ka o si eme nke ọma n'ule ahụ? Ọ bụ site na gịnị? Na ịna-aka azụ. Otu ọghọm nọ na ya bụ na ọ na-eme ka ụmụ akwụkwọ hapụ itinye uchu n'akwụkwọ ha na-agụ. Nwada Chiamaka, ọ dị gị nnọọ kedu nnọọ ọghọm ọzọ ịna-aka azụ na-ebute na mahadum? Ọghọm ndị anyị na-enebanye anya buru ibu, ya o riri nne, ya ọ bara ụba. Ọghọm dịka ibe ya bụ nwata akwụkwọ ọ ya eme gị ụbụrụ gị etichia kpamkpam. Ọ bụrụ na ị were ọgụgụ isi tupu ịbata mahadum, mgbe itinyere uche n'ịna-aka azụ, ọ ya eme gị ụbụrụ gị echie, ịma nwezi mmasị ịgụ akwụkwọ. Ị na-agụgodi akwụkwọ wee chi uche sị na ịmara na ị ga-ewere ego wee fuchie onye nkụzi anya, fuchie ya ọnụ. Ịma ntinye uchu n'akwụkwọ ị na-agụ, ịgụdị akwụkwọ onweghị ihe ị ga-aghọta. Mana ọ bụ na ịkwadoghị onwe gị ọfụma, ịkwado onwe gị ọfụma tupu ịbata mahadum, ọ ya eme gị ị na-agụgodi akwụkwọ, ị na-agụ wee na-aga, mgbe a sịrị gị na enwere ụzọ a ga-eji wee kwalie ego n'ule, ịma nkwe. Ya bụ na ọghọm na-emetụta nwata akwụkwọ bụ etinyeghị uchu n'akwụkwọ ị na-agụ. Ọ ga-eme gị brain gị, ụbụrụ isi gị emechie. Ọghọm dịka ibe ya bụkwa na tupu mgbe ị ga-agụcha akwụkwọ, jiri asambodo gị akpọọ gị ka ebe a na-achọ ọrụ, ịma nweta ọrụ, ịma nzanwu ihe ị gụrụ, ajụọ gị kedu ihe ị gụrụ, ịma nkọwapụtanwu. Maka gịnị? Maka na itinyeghị uchu n'akwụkwọ ị na-agụ. Ọ ya eme gị inweta ọrụ afịarụ gị arụ. Mgbe ahụ ajụwazie ọgụ agụrụ akwụkwọ, isi na ịgụrụ afọ one. Ọgụ ịma na ụfọdụ ndị be ya na-agụcha afọ nke ise na mahadum, ha gụcha ha pụta gụọ afọ nke anọ. Mana ajụzie gị ka eke isi gụọ ya bụ mahadum, onweghị ihe ị nwere ike ịkọwapụta. N'ezie unu afụla anya, maka na onye na-etinyeghị uchu wee gụchaa mahadum, mgbe ị ga-eji asambodo gị na-achọ ọrụ, ịchọ ọrụ ga-afịarụ gị arụ, ịma nweta arụ. Nwada Chika, enwere ọghọm ọ dị gị n'anya ka na-ebute n'ịna-aka azụ anụwa? Ọghọm dịkwa ka ibie bụrụ n'ebe ndị ụmụ akwụkwọ ndị gụrụ ihe gbasara ahụike mmadụ nọ, ya bụ ndị nke anyị na-akpọ ndị dọkịta, maka na ndị nke aha bụ ebe ọ kacha njọ. Maka na ị ga-ahụ nwata akwụkwọ na-agụ maka ahụike na mahadum, ọ dịghị agụsi akwụkwọ ya ike. Ọ mara na ihe ndị ọ ga-agba ọrịa echi bụ mmadụ na ọ bụrụ atụrụ, ọ bụrụ ụmụ anụmanụ. Ị ga-afụ ha ma ntinye uchu n'akwụkwọ ha na-agụ, ha mechaa gaa jee kwụọ onye nkụzi ụgwọ, ha na-agafe n'une chefuo na ọ bụ mmadụ ka ha ga-agba ọrịa echi. Mgbe onye dị otu a gụchara akwụkwọ, onwe ya dọkịta, anabata ya n'ụlọ ọgwụ maọbụ mepe ụlọ ọgwụ nke ya, a na-akpọtara ya ndị nrịanrịa, ndị na-arịa ọrịa dị iche iche ka ọ gwọọ. Biko gbazie m Nwada Chiamaka, ka onye dị otu a bụ onye jiri aka azụ mere nri mgbe ọ nọ na mahadum na-etinyeghị uchu n'akwụkwọ ọ na-agụ, biko gwazie m ka onye dị otu a ga-ejizi gwọ mmadụ ọrịa, onye na-arịa arịa. Ọ bụrụ onye na-anwụ anwụ, ọ ga-enye n'aka kpụzie onye ọnwụ ọnwụọ, maka na o tinyeghị uchu mgbe ọ na-aga mahadum, o tinyeghị uchu n'ihe ọ na-agụ. Ọtụtụ n'ime ha n'ụbọchị taa ịfụ ha na-aza dọkịta nka, dọkịta nke anya, nke isi, nke afọ, nke ụkwụ, nke ụmụ nwaanyị. Ọtụtụ n'ime ha amaghị ihe, ọkachasị ndị nke na-ahụ maka ụmụ nwaanyị ndị dị ime. Ị ga-afụ ọtụtụ ụmụ nwaanyị dị ime, ịfụ dọkịta ndị na-ene ha, iche na ha ma ihe ha na-eme. Mgbe ụfọdụ enye ha ọgwụ na-ekwesịghị inye nwaanyị dị ime. Ịma na ụmụ nwaanyị dị ime ọ bụrụ ọgwụ niile ka ị ga na-enye ha ka ọ hapụ ije na nwa nọ n'afọ metụta ya. Mana mgbe ụfọdụ n'ime ha, ndị nke na-akwado onwe ha, ndị nke na-agụrụ akwụkwọ ọfụma, ndị nke ji n'aka azụ pụta na mahadum, ịfụ ha mgbe ụfọ ịgwọ mmadụ ọrịa bụrụ nsogbu. Ịgwọ mmadụ ọrịa ha bụzi ime gịnị?
igbu onye ọgwụ ibun ọ bụrụgodị ịchọta akpara onye ịnọ mmadụ n'ahụ gbaa ya ọgwụ ife mgbe ụfọdụ ha gba ọrịa ya ahụ mgbe ụfọdụ ha gba onye ahụ ọgwụ aka azaa ya bụ gịnị mmadụ etinyeghị uchu n'ihe ọ na-eme ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ gịnị ọ na-eme ka ụmụ akwụkwọ na-ezu ohi ọkachasị ndị nke nwoke ka ha na-ezu ohi a na-ezu nkwana gịnị iji nwetakwe n'ego a ga-eji were kpenụ gịnị mee nụnụ ịma na ihe ha na-eme were nunye onye nkụzi ọ na-eme ka ụmụ nwoke ọkachasị ndị nke nwoke na-eme ntụtụ aka ntụtụ idowe ihe dị otu a ha ezuru iji mee gịnị ka e were nweta ego a ga-eji were gịnị were nye onye nkụzi ka o were gafee n'ule ọ bụrụ kwaso inye ndị nkụzi ụmụ nwaanyị na onwe ha ụmụ akwụkwọ ndị nke nwaanyị ọ na-eme ha ka ha na-eme eri na-eme ihe ndị na-akwesịghị ime iji were nweta ego were onye nkụzi ka ha were gafee n'ule. N'ezie unu afụna ka o si kwuo ya agwara m unu na ọghọm anyị na-eneba anya bụ ọghọm ọ ya bụ ịnụ igwekwana ụmụ akwụkwọ dị iche iche nọ na mahadum ha tinye uchu n'akwụkwọ na-agụ maka na dọkịnta kpọrọ onwe ya dọkịnta ichemie n'echiche na nrọ na dọkịnta ka ị chọrọ ịbụ ị ga-aga na mahadum wee mewe ihe na-ekwesịrị ekwesị ị ga-aga na mahadum wee ghara itinye n'uchu n'akwụkwọ ihe aga na mahadum ka ị soro n'otu nzuzo ihe aga na mahadum ka ị mewe enyi ọjọọ ihe aga na mahadum ka ị tinye ya anya n'ihe na-ekwesịrị ekwesị gị bụ dọkịnta ọ bụ dọkịnta bekee ọ bụ dọkịnta ụzọ ọzọ dị iche iche ị kwesịrị ike tinye anya tinye uchu n'akwụkwọ ị na-agụ na ịgụsịa akpọ gị dọkịnta ịza akpọ gị oriawọ ịza ọ bụghị iri obere awọ akpọ gị nnukwu ịza mana irie nnukwu awọ akpọ gị oriawọ ịza n'ezie onye ọbụla kwesịrị ike tinye uchu n'akwụkwọ na-agụ maka na ọ bụ na itinyeghị uchu n'akwụkwọ ị na-agụ ọ bụrụ gị ọghọm dị iche iche ọzọ dịka ibe ya bụ na ndị nne na nna anyị na-eso akwado ụmụ akwụkwọ maka na nne na nna kwado gị ịgụcha akwụkwọ ọ bụghị nne na nna ga-enyere gị aka iwee nweta ọrụ nne na nna kwadoro gị maka na ọ chọrọ ọganiru gị wee kwado gị wee gụọ akwụkwọ gụcha wee gụọ afọ nke mbụ gụọ afọ nke abụọ gụọ afọ nke atọ gụọ afọ nke anọ wee pụtazie nne na nna ama nsogide gị wee chọta ọrụ wee chọọ nya bụ ife ị chọrọ ime n'ụwa ndị nne na nna so ebute ọghọm dị n'ebe ụmụ akwụkwọ nọ abịakwana na ọghọm a ekwuo nke ụmụ akwụkwọ ekwuo nke ndị nkụzi ọ bụkwa na onye nkụzi niile mara ka esi akụzi mana mgbe gị bụ onye nkụzi tinyewere anya n'ego ị ga-eji wee nweta ebe ụmụ akwụkwọ nọ ọ ga-eme gị ịma na-agụ maka na ka isi akụzi onye nkụzi ọbụla na-akụzi na-amụtakwa ọ bụ ọsọ ụmụ akwụkwọ na-amụta ka ị na-akụzi ka ụmụ akwụkwọ ga na-esi amụta ọ wụ eziokwu ka ọ dị ka ọ hapụ ịdị ka m ghọrọ gị okwu n'ọnụ ọghọm ọzọ nọkwa na ya bụ na ọ na-eme mgbe ụfọ achọ ndị nkụzi n'ọrụ maka na ọ bụrụ na ndị isi mahadum amata na nekwa ihe onye nkụzi ya na-eme amaghị ama na ịnọ na-anụ ụmụ akwụkwọ aka azụ o nwere ike enweghị ofu nwa akwụkwọ maọbụ ebe ọ gara jee mgbaghasị nekwa ihe onye nkụzi ya na-eme na ọ na n'aka azụ ndị nkụzi mahadum nwere ike iko ya mee gịnị chụọ gị n'ọrụ inwezi aka ọrụ ụnụ afụgoni ka ala anyị dị taa biko ọrụ ahụ ka iji biko jisie ya ike wepụ aka na ime gịnị ị na-aka azụ ọ bụrụ ọsọ onye nkụzi ka enwekwara ike ịchụ n'ọrụ ọ na-emekwa ka achụkwa nwata akwụkwọ na mahadum maka na achọpụtakwa mgbe ụfọdụ na nwata akwụkwọ na onwe ya na-akwado n'aka azụ ndị nkụzi nwekwara ike ụlọ akwụkwọ nwere ike necha anya sị mba onye dị otu a adịrọ mmenọ na mahadum a ha chụọ ya n'ọrụ igbo bụ igbo ụnụ ahụ na ka o si aga ka eke si anya anwụ ka anyị si na-atụpe nnọọ ihe a na-atụpe ya tupu anyị akwachie anyị nwere ndụmọdụ anyị ga-enye ụmụ akwụkwọ na ndị nkụzi biko gị nwa bụ onye nkụzi kwụsị n'aka azụ kụziere ụmụ akwụkwọ ihe ka ha ghọta ihe bụkwa nke ga-eme ka ha dee ule ha wee mee nke ọma na ule karịa iji chewe echiche itinye uche ha n'aka azụ ọ bụla gị bụ nwata akwụkwọ biko tinye n'uchu n'ihe kwuru gaa mahadum tinye uchu gụọ akwụkwọ gị nke ọma maka na ịgụ akwụkwọ gị nke ọma mee nke ọma na ule enweghị ihe gbasara gị nwa enweghị ihe gbasara udele na oche baba enweghị ihe gbasara gị nwa na n'aka azụ biko inekwa anya o nwere nye nwa Ada Chiamaka na-ajụ m na ị na-aka azụ ọ ga-akwụsị nwunye na mahadum ọ ga-akwụsị nwunye ma ọ bụrụ na ndị nne na nna ndị nkụzi na ụmụ akwụkwọ etikwa aka maka na ya ọkwa na-etikọ aka etikọ aka nyụọ mmamịrị ya akpụ ụfụfụ onye nwa bụ onye nkụzi nne na nna biko si mba ihu na-aka azụ gbagharị na-aka azụ ọsọ ọ ga-akwụsị nwunye ma ndị nkụzi ụmụ akwụkwọ na ndị nne na nna tinye uchu si ka anyị hapụ ịna-aka azụ ọ ga-akwụsị nwunye ọkwa ihe ọ bụla mmadụ tinyere uchu na ya na ọ ga-eme nwunye ọ bụrụ na itinye uchu na aka azụ ga-ala na Naịjirịa n'ala anyị na mahadum anyị dị iche iche kpamkpam ọ ga-ala ma anyị mee gịnị anyị tinye uchu na ya
Igbo bụ Igbo otu a ka o siri bịa maka ihe ọbụla nwere mbido na-enwekwa ọgwụgwụ otu a ka ọ ga-esi bịa n'ụbọchị taa n'oge aṅụle bụkwa nke na-abịara unu site n'isi mbido TV biko na-anọnyere na anyị oge niile aka bụkwa Nwaada Chika Iro. Igbo bụ Igbo, Igbo ndị ọma gere ntị, ịbụ nwata akwụkwọ gere ntị, ịbụ nne na nna gere ntị, ịbụ onye na-arụ ọrụ oyibo, ịbụ onye na-arụ ọrụ dị iche iche gere ntị. Ama m na ụ mụtara otu ma ihe ndị ọzọ anyị kwuru okwu maka ya n'ụbọchị nke taata. N'ezie, anyị abịala n'isi njedebe nke okwu nke ụbọchị taata. Aka m bụkwa Nwaada Chiamaka Ọdụm. N'ezie, enwere Nwaada na-ahaziri anyị na-apịrị anyị aka n'igwe na-ahụ na ihe niile a na-eme ebe a na-aga nke ọma. Taa bụ ncheta gịnị ọmụmụ ya. Ịfụ ya ọkwa nwa afọ ya bụ ọ na-eme ihe obi na-atọ anyị rịrịrị mgbe ọbụla ịfụrụ anyị tụkwa n'ebe a ya bụ Nwaada nọkwa ebe ahụ na-apịgasị ihe dị iche iche ọ na-apụ. Tata ka ihe anyị ga-ekwu maka Nwaada, taa bụ ụbọchị ọmụmụ ya, taa bụ ụbọchị ncheta ọmụmụ ya bụ Nwaada. Anyị na-agara ya ọfọ dị iche iche, ọfọ ogologo ndụ, ọfọ arụsị ike, akụte nwere, ọfọ imepe ụzọ dị iche iche. O wee bụrụ ya otu akụ. Biko unu maka ncheta ọmụmụ ya anyị na-asị ka unu tinyere ya egwu bụkwa nke Fino na Tekno kụrụ akpọrọ gịnị Ịwa. biko unu tupu anyị abịachie mgbe ọzọ anyị na-asụ